Biko, isiokwu m n'ụbọchị nke taa bụ akpata etufuo. Ndị nna anyị mere ka anyị mara na na akpata etufuo na ejighị ya abụ ọgaranya. Akpata etufuo, anyị ga-eweta akpata etufuo ka ngwugwu ụgba ka anyị tọọ ya mara ihe dị ya n'ime. Akpata etufuo, akpata etufuo so na mgbe ahụ gị na nwanne gị ga-emetụ obere esemokwu, ụmụnna ga-etinye ọnụ ka eme ya ka ọ dị mma, ga-agbapụ ga akpa eke maka na ime eke. Ị ga-eji ntị onye Igbo n'obi onye Igbo ka anyị tọọ akpata etufuo. Ihe ndị Igbo mepere ọnụ sị anyị biko, eziokwu na eziokwu na anaghị eji ya abụ ọgaranya. Ekelere m ọha nwe eze, ekelere m Igbo Igbo, ekelere m ndị nze m ọzọ, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ jofọshi. Ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mma nụ. Aha m bụ Mkpachukwu Ojagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. Ị bụrụ mmadụ n'ụwa a, buru n'obi na ọ chi na-akpapụtara mmadụ akụrụba. Onye na-amaghị Chineke, ọ na-ara ya ahụ. Ọ dịkwanụ otu i si amata chi kere ụwa dịka onye Igbo ma ị maghị chi ụwa gị. Onye ahụ ị lọrọ ụwa ya, ị ga-ebu ụzọ mata na ya dịka onye Igbo. Ọ site n'onye a ka ị ga-eji mata onye kere ụwa. Ntị onye Igbo n'obi onye Igbo dị mkpa ma ị na-eso m. Ọ bụrụ na ị mata Chineke, ị gaghị enwe ohere ịchọ Chineke dịka onye Igbo. Ndị Igbo na-eweta ohere na-etufu, ha na-akpata ohere na-etufu ohere. I were oge ị ga-eji, ọ bụrụ na a mụrụ gị n'obodo na-akwa nka, gakwara nka. A mụọ gị n'obodo na-akwa akwa, ndị Akwete, gakwara akwa. Ọ bụrụ na a mụrụ gị n'obodo na-akpụ ụzụ, ga kpụrụ ụzụ. Ọ bụrụ na a mụrụ gị n'obodo na-azụ ahịa, otu m wụ onye ọma ahịa, ma azụrụ ahịa m. Onye Igbo a na-etufu ohere ahụ na-achọgharị Chineke. Ọ bụrụ na onye Igbo site n'ime onwe ya chọta Chineke dịka onye Igbo, ọ gaghị etufu ohere ya. Akpata etufuo, i were ihe iji ihe ọdọla ebe ihe ọdọ. Mgbe m bụ nwata, ọ na-eme m hụ ndị na-agba pool. Mgbe m dị obere, anyị niile na-eso na-ele ha anya, na-ele ha anya ebere, akụrụ ha ebere, maka na adịla mbụ gwa anyị na ndị na-agba ihe a na ihe na-esiri ihe ike. Mana ọ na-ewute m dịka onye Igbo n'oge nke m, pool ka dịkwa, lotto nọkwa, bet nọkwa, visual ụmụ mmụọ nọkwa. Onye Igbo na-akpatala etufu onwere unu na-eme. Bie ndụ otu a ndị Igbo si bie ndụ ka iri ụtọ ụwa, ka ọ dịrị gị la mma. Igbo.